onye dibịa bekee na-elekọta Chukwuemeka Odumegwu Ojukwu University Teaching Hospital Amaka Ọka anya bụ Dr. Josephat Akabuike akpọkuola ndị Anambra ka ha kpara ọjị nkụ n'akụrụngwa ọgbara ọhụrụ ndị edobegasịrị n'ụlọ ọgwụ ahụ ugbu a maka ezi nlekọta ahụike ha. Dr. Akabuike kwuru na kemgbe otu afọ ya ji wee nọrọ n'ilekọta ya bụ ụlọọgwụ anya na-ahazigharịgo usoro nchekwa ya ma tinye akụrụngwa dị iche iche mere ka ya bụ ụlọọgwụ bụrụ ịgba n'otu ihe a chọrọ na mba ụwa. Ya bụ onye Chief Medical Director kwuru okwu n'ọgbakọ ndị nta akụkọ pụrụ iche achịkọbara n'Ọka iji wee cheta ọgbụgba otu afọ ya na ya bụ ọrụ. David Ọkpọkwasịrị ka akọrọ gị akụkọ a n'uju. Dr. Akabuike bụ onye jiri ohere ahụ wee gụpụta ihe dị iche iche bụ nke a rụgoro kemgbe ọ malitere ọrụ, kọwara na nke a bụ mbọ ha na-agba iji kwalite ọnọdụ ahụike nakwa ọnọdụ ụlọọgwụ ahụ dịka o si metụta inye ndị mmadụ ezigbo nleta gbasara ahụike ha. Ọ gụpụtara ihe alụpụtagosigoro ebe ahụ nke gụnyere mammography machine eji enene ma mmadụ enwere kansa, CT scan ebe a na-enene ụmụntakịrị nakwa ndị nne mụrụ nwa ọfụ, nakwa ịga n'iru bụ nke ndị na-elekọta ọnọdụ eji azụpụta ndị ahụike bụ isi ha gaa n'iru n'ịzụpụta ndị ahụike ahụ. Ọ gaziri n'iru kwee nkwa na ya bụ nwogharị bụ nke a na-enwegharị n'ụlọ ọgwụ ahụ bụ nke ga-akwalitezi ọnọdụ ahụike nke ụlọ ọgwụ ahụ. N'okwu nke ya ka dọkịta Nnaemeka Umedum nọrọ kọwaa na ebubo a na-ebo n'ụlọ ọgwụ ahụ na-eme ka ndị bịara ileta onwe ha anya n'ụlọ ọgwụ ahụ bụrụ ndị a na-ama aka n'iwu igoro nri site n'ebe a na-ere nri bụ nke na-abụghị eziokwu, karịa ma n'ụlọ ọgwụ ahụ jikọrọ aka ime ka ahụ na-ebelatara ego na a na-ele nri n'ụlọ ọgwụ ahụ ma bụkwara nke a na-elesi naanị ndị nọ n'ime ụlọ ọgwụ bụ ebe a na-adịghị ekwe ka ndị na-ele nri banye. Ndugharị nke edugharị ndị nta akụkọ ịga ahụgasịa ọrụ dị iche iche nke a na-arụ n'ụlọ ọgwụ ahụ bụ ihe pụtara iche na mmemme ahụ. Site na Chukwuemeka Odumegwu Ojukwu University Teaching Hospital dị n'Ọka, abụ m David Ọkpọkwasịrị maka akụkọ ụwa ABS.